adọnyego ahụ Madam Josephine Ngozi ka Obika Nweke nagoro mmụọ n'ala n'ụmụ Izọgụ Ifite Village n'Ibo Council Awka South na Anambra State. Madam Obika Nweke bụ nnọọ onye chalụ nnọọ isi awụ nke ọma wee bu n'akwụkwọ ka ọ gbachara afọ 19. Queen Anịgbaọgụ jere mmemme akwamozu a n'aha ABS wee weta aka ịga n'ugbu a. Bidoro mmemme akwamozu ahụ mgbe ebubatara ozu onye ahụ nwụrụ anwụ na mbara ya. N'okwuchukwu ya, ụkọchukwu nke ụlọ ụka Holy Trinity nke dị na Igbo bụ Dọkịta Emmanuel Ajako kwuru na iwu nke e nyere ndị na-eso Kraịst bụ ka ha zukọ ndị nọ n'ọchịchịrị ihe. Ọ kwukwara na Jizọs Kraịst abịaghị n'ụwa maka ndị dị ọcha kama ọ bụ maka ndị mmehie, wee kwuo na onye ọbụla bịakwutere Chineke na ọ gaghị achụpụ ya. Ụkọchukwu Ajako kwukwara na olili ozu Obika Nweke nwee ike iweta mgbanwe n'ezinụlọ ahụ, wee na-ekwu na onye ọbụla dị njikere ikwete ka ya na Chineke kparịta ụka ga-eli uru pụrụ iche. Onye nọkwa n'isi akwamozu ahụ bụkwara nwa onye ahụ nwụrụ anwụ bụ Oriaku Amaka Ehuani kọrọ akụkọ n'ije ya na mama nnekwu ya otu o si wee neti ya anya sinsi eji wee mụọ ya, wee kwukwa na mgbe onye nwa nụkwara di ọ dukwara mma nnekwu ya ahụ o wee binyere ya na be ya lue na ọnwụọ. Ọ kwukwara ọtụtụ ihe ịma aka n'iru nke ọ hụrụ mgbe ọ na-akwado akwamozu mama nnekwu ya, wee kelekwa ụkọchukwu Ferdinand Okoye na Dọkịta Ajako na ụmụ nke ya na ndị enyi ya ndị nyere ya aka mgbe ọ nọ n'uju. N'okwu ya kwa, onye bụ nwa onye ahụ nwụrụ anwụ bụ Nwaada Amanda Ehuani kwuru na ọnwụ mama ha ga-emetụ ya n'ụdị pụrụ iche n'ihi ọtụtụ ihe ọma dị iche iche o mere ya mgbe ọ dị ndụ. Ili ozu, ịgba egwu nke ụmụ nwaanyị ụlọ ụka ahụ gbara ma ndị ezinụlọ ahụ na ndị ọzọ bịagasịrị akwamozu bụ ihe ndị emegasịrị na mmemme ahụ. Queen Anịgbaọgụ, akụkọ ụwa ABS.